enwere spiritual sicknesses, if you don't know. By projection, enwere spiritual death, enwere physical death, enwere spiritual death, enwere eternal death. Ụzọ ọnwụ ịtọ ka enwere spirit. The seven ndị ọcha na-emerghị science and technology jee na dictionary na ha dere spirit ebe a ka ịma definition ya. Jee na ha dere incubus ebe a, ha nwedere succubus, ha nwedere incumba. I believe ife ndị a na dictionary. Jee ka ịmara meaning ya maka ndị na-eme nkanka argument enwere isi. Ife ụmụnna anyị na-eme azịza etikọrọ ọnụ were ya wee kwụrụ ọtọ n'enu ya mechakwa dọna na n'enu ya. Ọkwụnụ for the spiritual experiment a na-eme ya dịka ife a na-afụ anya. O nwee ife dị na bottle substance ọ na-awụ na azịza welu separate ya, o mechakwa tikọ ya, o were ya kwụrụ ọtọ. Aiza na-aba ma ekewanwu. Achọrọ m eji ụfọdụ ndị a na-asị na enwelo spiritual powers. Kedu ife anyị akpọ nke a nke mbụ. Nke abụọ, a na-ekwu ma spiritual causes ma spiritual attack ụfọdụ adịghị ekweta. Ụfọdụ n'ime unu ekweta na enwere ife nke mmụọ mana enwere mmụọ nọ gị n'ime iji wee bụrụ mmadụ. Onye nwa na-abụ ọpụrụ ana mmadụ abụrụ onye nwụrụ anwụ. That spirit pụọ, ahụ mmadụ abụrụ carcass. Mana mgbe ụfọdụ a na-eme blind argument a, ọ na-egosi ebe amamife unu jedebe maka nwata kwuo okwu amaka uche ya. Unu adazi na-enye mkpọtụ na efe mara ọkala gị. Ife njiwelu na-ajụ ajụjụ a na-enwe na story nkọrọ ati nke ọ dịka once ka nkọgola aka mana ka nkọgharịkwu ya ọzọ. Enwere one brother goro moto wee na-anya moto a. Ụbọchị ahụ o goro moto buru ya pụta iro ka o ji moto a wee nwee accident. Ịfụ condition moto a nọ na ya. E wee jeruo moto a for 2 months. Wee rụwa ya rụchaa. Ndị panebita rụọ, ndị mekanik rụọ, ndị electrician rụọ. Agbagharịkwazie moto paint. Ma that same day o ji eburukwa moto na panebita after 2 months. Wee buru ya pụta iro, o were ya gbuo mmadụ. Ife nna gwa unu mere eme na Nnewi. That same day, mbọsị izizi o goro ya, o ji ya nwe accident, mmadụ anwụrụ. Ọ dịka nke ahụ ọ bụ early sign. Alụcha moto after 2 months. Moto ị na-apụtakwa n'ụzọ, o were ya gbuo mmadụ. A na-enwe ụchụ, a na-enwe abụmọnụ. Kama ịmarụgo the spiritual connotation onye ruo ọkpọ ya ife sọrọ ya.
ụfọdụ nwere ike kpọọ ya ndị mmụọ mmiri, akpọọ ya nke ha, ndị na-aja nsure ọkụ akpọọ ya nke ha, ndị ụka akpọọ ya nke ha. Ife dị mkpa bụ na ife na-eme na mmụọ. Ife dị na mmụọ karịrị nke a na-afụ anya. Ọ ife nchọrọ isi ebe a wee kọwa maka ndị na-eme nka argument enwere isi. Enwere spiritual sicknesses if you don't know. By projection, enwere spiritual death, enwere physical death, enwere spiritual death, enwere eternal death. Ụzọ ọnwụ ịtọ ka enwere spirit. The seven ndị ọcha na-emeghị science and technology jee nene dictionary na ha dere spirit ebe a ka ịma definition ya. Jee nene na ha dere incubus ebe a, ha nwedere succubus, ha nwedere incumba. I believe ife ndị adịcha na dictionary. Jee ka ịmara meaning ya. Na ọ bụrụ anyị burusia isi wee ji moto na-eme argument nwụrụ anwụ na ịntanetị mgbe ọ na-enyegharị mkpọtụ. Ige ntị ịmụta ife. You don't learn by making a noise. You learn by asking questions. Emezina argument na-eme dialogue. Dialogue bụ ikwuo, ige ntị, onye ọzọ ekwuo, ịma ma onwe efe ya amụta. Mana argument bụ mgbe ọ dị na-achakasị anya to intimidate others. Ọ bụrụ otu a ka ọ dị. Ka isi nnefe amụta ife. Enwelu spirit. Spirit dị ka njin moto. Ahụ mmadụ dị ka body moto. Ọ bụrụ na njin adịghị na moto, nwere ebe moto na-eje. Njin kọrọ na moto apaki ya. Mmalụ ife bụ afa mmadụ. Zisa na ihe onyonyo a, aha m brother Paul Chigbo, ka emesịa nọ.